Okay, guys, so today I'll be teaching you guys this particular tradition in my own part of the Igbos, like my own part. There's this tradition that when a family lost like father or mother, like there's this particular tradition that will perform for them. Like in the olden days, they were using people to, like, when somebody die, use somebody to bury and all those stuff to them, but they later changed it to, instead of using human being, they decided to start using our native Igbo cow for burial rites here. So I'm here today to teach you about this very tradition that we do. And this very tradition causes a lot of things. Like in some families, you see that when they did not do that tradition, it causes death, accident, distraction, so many things. Some of them will be doing business and it's not be going. Some of them will be going forward, and all of a sudden, it's as if the person is going back. And when they try to find out what's the cause, some of them, they will tell you that it's your father, your forefather that have not done the burial, right? They've not given the person rest that is causing these stuff to them. So I'm here today to teach you guys about this very tradition that is very, very important. Like I've seen where, like, okay, now they say that they do it in church way, traditional way. Like church also say, okay, they need the tradition to be done, but it should be done in church way, then in traditional way. Then in some cases, you see that that person maybe is one of a strong person in church. They will say they are doing it in church way. Church will come, they will give the native cow to them, do the burial in church way. And some cases, after that church way, some will say that it kept resulting that they did not do the right, they not do it the right way. So I'm here to tell you the difference and why we do this very tradition to give our fathers rest. Like mine today, we're talking about my father. Like if you look at me now, this coat I'm tying here is representing that we're talking about my father. So I'm here to teach you guys. So I'll allow the elders to tell us more about this very tradition, so we all know, to help us. Okay guys, so I will allow our elders here to introduce themselves to us and tell us more about the tradition and culture in this part of my Igbo. Okay guys, I see the major get the maths and crown the queen of African culture. When it comes to culture, I'll give you in details how it's done then and now. So guys, let's hear from them. I will bring it to my dialect because we're talking about my own language tradition. So I'll bring it to my dialect today. So I will allow them to introduce themselves to us. Let's go. Nine. Yeah, go on and create the market. Okay. Mnumu Ujabo a jog. Beji marum. Bezaham bo Paul Udigede. No Paul Udigede. Yeah, go on the market. Ekeleno. Mnumu Zoko Michael Ugobeta. Amunye Ubulaho. Go on and the market. Yes, yeji marum na ala umosigre nara adakabia bo obinna ekweme wa osigre na koma na yeji marum ni gbasara ya bu yeshuna yeji marum bo Solomon Odo amunye umosigre onuna ino mbe na nta bo iko ọrụ ọhaneze nga na-eji akwọ ọnwụ n'obolo unu na-anụ ya feshu niri mgbe nufu a na-eshu na aliri ọbụla ga-abụ na ha egbo onye na ha n'obodo akpọm egbe aja agba agba egbe ha ṅụrụ ọnwụ eshu Okay, according to the tradition, after the gunshot, the next thing is the family welcoming the Igbo native cow for the burial rites. Then the others will tell us what next. According to them, they said they have to give the cow water and there's a process to it. So let's see how they go. Alright, nine. Agba egbe ha ṅụrụ ọnwụ eshu ko eha papa ese na ha pụta na eshu na ha kwazuru nga na akwa onye ne no ga agụ na onwe ogu ga-eji ụgwọ na ha akụma agụgwọ a na-afụ ibe gị no bụ ya ọzọ ebere n'ihu ụzọ nsogbu n'ife abụla nsogbu abịakwutere ha ọzọ ma ọ na ị ga-eme gị ni nọ na nsogbu andọ na igbo ọnwụ
ọ na-esechi onye na-azụ ọ na-akwa onye na ihe onye ọm ga-ekwesịghị ime ma inwe mehe nsogbu n'ufu ma ha na ha memeri nta na ha kwazuru na ha nta na eji asị na ọ bụ na ha ga-eji ụgwọ na eji emego na ha ụgwọ so agbagburu egbe nvu ha kagburu na then eshu na onwe onye bịara mgbe na ha eji asị dị ala atata mmiri chi ya unu na-eme n'ọnụ nke bụ ọkpara kiri nrị ovudobe n'eshu ma onye ijebe onye ni isi debere asị ga-ala ịtọgburu onye ma ochie niile ji anụ onye ma ọdụ mmiri bi na-ata ya ma nwere machi jiri oyi bife iwele na gị ọjị so n'eshu na-aja ata ya mmiri ọṅụrụ sani eshu na-enene ga jamunyo eshu na-enene ga jamunyo ignodo no ga ngere minyo ignodo ewetenu m ga eshu na settle ma m go daru then ewoto kok na ọjị ekpere gore kire na ha si ụfọdụ na site na abatara bata ma ọ bataga na ọ bụ onye ne ka n'ụzọ nke nwere ike imekpete ma ọ bụ n'ike dị ya onye ne ka nwere ụfọdụ bụ emekpe na mgbe onye m na-arụ ọrụ ọ ga-agụ promotion ọ ga-abụ na-achị ya na mbe ọzọ ji aka eshi nje oyi ọ mgbe ndị mma na-eji arụ n'ọrụ n'oge ome ndị ma bulite ego bụ evunu ga nọ m na ọja akwanụgụ ụzọ mere mfe iji enweta ego nfu iji akwụchi ụgwọ ihe nfe imeri ma onye iji ga-eme ime ihe na-efi na-eme eme ọ bụghị ego bido eme ọ bụrụ ta na iji onye n'ụgwọ ọbụ nke ịkpatara na-eji asị ya na-ajụ n'ụkwụ na o mekọta gị onwego onye iji ụgwọ n'ọnwụ nfe ịkpara igi jideta ụgwọ bọtụrụ mmanya na so ọ bụ na ha agba egbe angburu ọnwụ eshu mgburumin na-ewu kọk gboo n'ife eshu gọrọgọkpo gbo kọk n'ufu ya bụ na ha akpọm eshu ebe anyị cheredo mbọsị eshu gaja aṅụ oru mgbe eshu ji aṅụ ndị dị requirements na ụmụ na ya ka n'ihe eji egbe eshu n'ufu ha emekpo lile ife egbulega eshu ignodo eji m ga ọkọ jinu ga ọjụ ọkụkọ na m ji nwọcha bụ ọkụkọ m ji akwụ eshu ebe anyị then ne eshu bụ eshu m ji egbunugo iji ji eme usoro ga-esi eme ala Igbo bụ anyị n'ala Nsụka bụ anyị n'ọbụ ya bụ m jinugo ọjị jinugo ọkụkọ na o agụ na-etere anyị ya kpeere na anyị ụzọ ihe ile anya chere ka na-agarị eji ego ụgwọ na ọ ga-abụ ga-eji anyị ụgwọ ma bịa n'omenala dịka a na ụmụ Chinasa na ha kwama na ha na m na onwe m afọ ime eshu n'anya ma ha na m fere eshu n'anya n'omenala dị na o dị igede akọwa kpome nsogbu dị na maka na ị ga-egbu gị ọ na-anọchi ụzọ metụ ụmụnna nọrọ mgbe na-efe egburu eshu na ije ezugbo mba m n'omenala be anyị o nwere ndị ọba anyịnya be ha eji eme dịka ndị Nkanụ aga na-ekele onye ma ogbuzuru ma abịa na ebe anyị ibere sọ bụ Nsụka niile na ọbụ eshu nufu ị ga-egbunu gị nna gị eshu na ọ na-akwala gị n'ihe ọjọọ akwala gị n'ihe ọjọọ teli n'igbo ya bụ eshu mgbe nfe igbo nna gị eshu mezuru omenala dị na ọ ga-bụ ihe ichiere aka na obi emenugwu ụzọ ihe ichiere aka na obi emenugwu ụzọ ha nfọ dị na nna bụ dị na nne na ọ bụghị sọsọ nna ya na gị na-egbunu nna gị eshu na ebe ị na-egbunu nne gị ndị be nne gị bịa nwụchara ọṅụ ha sị ga akwama nne gị na ga akwaru n'isi n'ihe gbasara eshu na ụfọdụ ji aka ebe ụfọdụ si na ha bụ ndị ụka omenala erugu na-abụ ndị ụka erugu na nwere onye na-emere na-abụ ndị ụka kpụrụ eshu naga ndị ụka ụmụnna abịa ma ha egbe eshu ọsọ bụ ndị ụka nwe nsogbu na adam na na-emeri elile na nwere ego na-eboji mkpa bụ igote ebo iwere ononoga ndị ụka ha gbidiri nke ha jegere iweta ononoga ụmụnna ga-eji mekọ na mbụ na-eweta na onye bụ onye isi ụmụnna nfọ bịa nwe obi eshu nfọ ma onye na-esote ya nwee ekpere ewe ya ha na mba na-ekeghere ya tili ozuguru kpo emeghere omenala ya mere mmekpo amara na omenala ihe si eshu na ịkwazuru nna gị ga-eji akwa ya na ha na be mfra na-eme ga m ji anya nne na ha emerue n'isi o ndewonu eshu nne m na onwe m na ebe nna m egbiri ma bụ ndị ha kpobela ndị ụmụọrị na famili amụzụ ụmụọrị dị n'ime amụzụ mgbe m jiri ya gwa ha na m ya kwa nne m at last mgbe m gara m akwado ụlọ abịa sị na nwere chọrọ ịrịọ m m sị gị mbọ
besi na na-adị m na m ji emobilize ụmụ nwoke ma egbonu ha eshunu n'ụtụtụ bọsị nfe ha ja bọsa ma ha ahụ m na ha bịa n'onwe ndị ha ji site ha mere ha so leta m jọgburu ụmụnne m chi mgbe na igbe anya m ji ete ofe m ji mekọ n'ọnwụ be ụfọdụ gboro eshunu bụ ma ha ahụ m so ha mgbe ya ghara atịrị ndị ha kpọ ụmadụ eto bịa bee were ka ha ebiri si ihe sigburu kwa anyị gburu ha abụọ ejije sie ha kposa anụ wuo ya na nnukwu kulagbu vudobe so n'oru mgbe ndị be ha bịara be anyị malitere mmemme ebe si je vuta nation be vutere be kemere m buru kula na abụ nga m so m na ha ga-eme ha na so m mụ bụ onye mbụ ha bidoro igbe eshu n'onyom na ebe onyom na ọmụ bụ onye mbụ na mgbe ha kwugere na mbụ onye izizi bịara sa anyị makwa nne m besa bunu ga nevi mana bas mo he jire ya nation nem he nerem dem yogbuni no bu no han be nem no be ụfọdụ na egbu ekeme no yiri ụfọdụ na sesi he ka herere me ngban fo ga na be ji onyenye bo ụmụ na agburu eshunfu no ga ma ụmụ na anfu nwe eshunfu ga egburi no be maga no obugu na egburi anyhow nusu so nfu do na den no be home no be wine for eshunfu because most of the time some families of exploitation have kwado onye ọzọ be maọbụ wore tere mgbe ga na-ere eshu akpịrị onye na ejiji akpa onye na ijiri eshu jakwarị ya ndị kwen gị na be unure ekpe henu ego nfu abaka n'ehie nefu na-aje egbirime so na ọ bụ mgbe unu marịcha ọtara nsogbu a na-enwe n'eshu nfu be ga na-egere ere na mbi na afọ ọ bụ akwa gbọrọ m nwa ga na-ere eshu onye na-enwere ike ya na-akwa onye na-ama eshu jarute ebe nnọọ maọbụ ise aja eli mbọ m onufu ndụ mfụ ọ mụrụ amụ gotere ya abaja egbu nọn erechime ọmụ enweghị any effect on the person ready like January 6th next year na akpala commission na nwunye m ha n'ime ọnwụ nne na ma kpee nwunye m eshu ọjọ ya kwa nne ụmụnachi ọzọ ji egote nwunye m bada ndị na-abịa sị na eshu eji na-ekegburu eshu eji akwọnwụ na ga-esi na ekeme mepe ha ma nwere ihe ọ na-egosi ọ dịga eshu eji akwọnwụ ụmụnna na-ekenye mgbanụ ọ bụta na ọ bụ ụmụnna nwere sọm ụmụnna ume ha ewute nke ha ji esi nke a na-esi pepe supu ha ji aṅụ mmanya mbenfụ bịa na-ekere onu n'oyiri anyị na onwe anyị na-ewete nke anyị na-esi esi mbọ m anyị anaghị ene onye kpere anyị eshu enye anụ pọsịn fa anyị ga-eje egbe eshu ma ọ bụ na ọba anụ bụ ọnụrụ anyị n'ọba anyị wote nke a na-ewete esi mee pepe supu n'ọba ovute nri anyị vute pepe supu mfe anyị ga-eji anụ mfe eri nri mfe ndị ụmụnna n'uzuru n'ọba akpọta ya n'unu ya anaghị nri ha na nwoke ga anyị na-eme n'ụmụnna nke anyị dịga na ọ bụ ichi be ha ja na ha leje ebute hafụ galọn mmanya n'ọbụ ha wefute onufu a ji si na pepe soup ha ji aṅụ mmanya ha ekeme unu na oyiri for example na ụmụnna nke anyị eweliwe na usoro oyibo ka na ụmụnna nke anyị ị ga-eweta gị mmanya nụfu na-eke iko ogige onye ị ga-eweta gị hafụ galọn mmanya nụfu na-eke iko ogige ma ọ bụ bọtụrụ biya atọ n'ọbụ ndị nụfu wetere mmanya ịnụ ha iri anụ nụfu pepe soup riri kpo ha gbiri m onu na oyiri ọ dịghị na ga-evu ngwugwu a na-alakọ ịla isi nwunye gị na-akịtara anụ ma onye ga-egbule gị na abịasịkọ gị ma onye si akara ubu na ebe anyị na anyị anaghị ahata na awa anyị na onye ọmụ n'ọmụ anyị si onye ọmụ bịa n'echiche ụmụnna ma e wee ka gị ghara maka na ọ na-egbu ọnwụ maọbụ onye ga-ama gị here ji ihe ọzọ nsị ma njuma bụ ọha na-eshu na anọ ha na ọ bụ na-egboghị ma ọ ga-adị imeghe asị gị na-enweta nwa na ịhọ ya he ọ bụ na ha na-eshu na anọ mgbe na ji eme ihe sọ nwechile ma egboghị ma afụma na ọdị ime nwa nọ n'ime ịhọ ya ọ bụ na nwere onye ọzọ a ga-akwale gị na dis family na ṅụrụ ọṅụ eshu onye eke onye ma sị okeshumo ha nfe ejiri abụọ na enfu be ejiri abụọ nwa nfu ọ chọrọ nfu anụrụ na ene enfu banya n'ọchọ na nwa nfu ha leji ahata ya ha na ọ ga-aka aka a na-ahata ị ga-ahata gị kama ị kpatara ma ọ bụghị eshu ya mere na-asụ ozu eshu a na-ala n'iyi
umur fọdụ na-apụta mgbe eshi nwụrụ anwụ he mavri ka ụmụnna ha gbata ụmụnna agbaje ji ahụ eke ya jeke eme omenala dị na dịghị a na adaga nọ n'ọba adaga fe onwe isi eshu n'ọba egbugiri egbukpo ya ovuliri isi eshu nfe lara be ji ya o jigide eri ikpe bọsọ ji eweleta okpokoro isi enufu nọ na-akpụ nne ewu ji ụtara ji mmanya ụmụnna juru aṅụrị ṅụju ahụ na ndị ishi asa adaghị eweletere isi eshu ma na-enwe ọsha na nwunye m na-asị avịrị isi eshu ụmụnna dọrọ na-ekwuru ekwucha ebe m si ị na-anụ goro katọn mmanya na ọjị mụ na onwe m nwetara ọjị be m egoro katọn mmanya so ụmụnna na-anya evichite isi eshu n'oke ọkụ onukede erigire bọsọm nega a na-ejo ka egbo na-echile ada ọ chọrọ inye nwa na-achị eka ọ bụ na ọ chọrọ inye na so na people ga me hom inye na ada ha eka inye na ada ha eka no joja ko am kendi shi ma e wure hom no ga matụ n'ọnụ ọ na-atụ n'ọnụ nwa sha ebe ga na-emezi ha na evute katọn mmanya na mba je ebo na oke ọkụ na ini vichite isi eshu ma be bọsọm na ọ na-abọ chi o ma ọ bụ ọchị na ọ bụ ọchị na ọ ga-abụ mkpa ma afọ na ja bụ mkpa na ilarụ be jigu men people ki isi eshu body me ni na-ekegbe enyom jigu ndị inyom jigu te ụmụnna gachi keburu ha ofu ni ọ bụkọ go mege na jigu kpọkọ isi ole fi di no be na jigu village ifu nyo soji ala ju gwa kedete ala ga bafuta ogu ụfọdụ ọnwụ ugbo after na ezuna asị na onye nwụrụ aga na asị na m n'oji ugwu eshu na-eji ugwu eshu na ọbịa agbanwụ n'ufugboro gụnbe na-akpata ya nge ọnwụ so eshu na-enweta mmadụ bụ ebe ha na nweshu na nọ ụmụnna na ya bịa echile ụmụ na-efu ga-eji ugwu eshu na ebe na tude eshu na n'obi ga-ekebi tokles of iri ma ụfọdụ si anyị na-eji ụka ga-abụ ha keri o nwere onye nwụrụ n'ọgọ m nwụrụ last 3 years ya eketa n'eshu ma gị ji ụgwọ nna gị n'igbuli ma nna gị n'igbuli ma nne gị anwụ ma igbu eshu eto chere ifu o keta n'eshu nwoke kwu na mashin ga-alakọ onwunye mmadụ nga n'eshu megeri ọgbakọta na mgbe m na n'ime ji m mgbe m ma gbakọta ha ụzọ kesa gejere wee ọgbakọ na girigirigiri anụ bikọ nọ na akpata ọgbakọta ha o gbugo oge ọla itoko maazị ọzọ ama m na ọba n'eshu nfe okeri na dara ọ ga-achọ ka n'eshu ute na ọkpakpụ imeji mere m na ohelime gwọ daga be m mere pepe so m jiri ja bụ onye yoho m na m were nwayọ lachime ebe ọtụ ji nọ bụ onye vu mashin ọzọ gbabịa gbakwasị ha eselirel onye ma na ọba n'eshu oje dekete ya na ihe nfu giri bụ kamara be m oriara mgbe m ji afịa si agaji je keta n'eshu bisi agaji ekete gị ya egbukenugo nna na asa egbukenugo nna ọbịa ha eji adọ ihe ntana bọdara mashin bili ma ọjọ agbata fuel n'ugwu alilo ya moto crush ahụ ya na onye ji ugwu eshu anụ ga-eketa eshu mmiri ga-eji mgbe a na-egbu ya ka ọbịa kwado iketa nne ya ma nga a na-eji ama bikọ na ehunu juru so aga abaja ama o nwere ụfọdụ na-ekwu okwu ọnụ and before ọnwụle gị ọbega na mmadụ kere na-eshu ma ọbega na ụmụ na ndị ụfọdụ mmadụ nọkwala ọnwụ ma o ketara na-eshu ga na-aka na ha ọchị iketegolekere na ọnwa ịnwụle gị nga na-eji ama afụ n'ọbụ na ọ bụ ome mpụ eshu foye n'isi n'ọbụ ha na ndị a na-akere anụ ji aka na oketara n'eshu onye ihe na-eji ekete anụ eshu ma o melego ma ji ugwu eshu n'ọnwụ ya anaghị egbu oge n'ọdụgwa ọnwa aksidenti maka gịnị o nwere onye be anyị ugwu ji ụgwọ makere ugbu ọ ma abụkịta na-ejiri eshu jeme usoro mana agwa amasị ya ejele ya keta ndị eshu nfe n'ohu eme ketekogo na nasin mgbe anyị na-arụ ukporo nụ bọsị m ha egbu kpo mụ bụ hedmesin na nasin mgbe m ebidoga ndị eshu nfe ka bikos na akwaleghị m nne m nwanfu kere anụ eshu vụrụta isi ya larụ obe ruo n'izu etọ ya ọ magụghị ọkụ nshegbe meko ọkụ nshegbe vụrụ eshi ya ọnwụ mgbe m si na-agwa m ga-ejele ya keta n'eshu onye ọmụ nwere ike iji mgbe a na-eme ọnwụ a na-akwa ọnwụ ị nwere ike iji obe ewu ọkụkọ ihe usoro niile ha nọ n'uji ugwu eshu na nwachi ọ bụ na nwere onye unu bube ji a ga-eji akpa nna ji onyọm maọbụ nne ji ma mụrụ uju ugwu ombena
unu chime na wurute ịmakịta ọkụkọ woje ma ọ bụ ewu na-atịnị nwaanyị ahụ ofe ọnwụ he ihe na-efu na-aga mee na-esọsị unu ji emedobe bụ igote anụ egbo meribega anụ anyịnya maọbụ anụ nama eka anya wee ka nama egburu nachwa igote ọmụ na-iwe ji ihe na-efe ejile ndụ unu ji aṅụ ji eme ma ji egbu mgbe ọnwụ anyị problem nnukwu nsogbu ma agụrụ ewu jere ma agụrụ agịrịk jere mba ma afụ ndị na-anwụ bụ na-enwe aselete nke ememe asị gị nọ m n'oju ugwu eshu na-achọrọ alabasọ m n'oju ugwu eshu n'ọbịa bụ akwala anya na accident n'ọya bụ onu mmeri n'ọbịa bụ ihe usoro ma imele ndị onye nke gbasara eshu na-abụghị ihe nwere ike a na-aya aya na ọ bụ ihe dị ya chido amụjọrọ nwa our forefathers mejiri ọkụ na-egbu papa unu ewu na-egbu m ewu godo egburu na ewu ihe usoro ihe ntụlele ya bụ ọ bụ n'efu na ana oyima onye ọbụla bịara adịstọbụ ndị nwere nwa m na-anwụrụ ụbọchị na mbọgode na-agbalị n'ọba rọrọ m kuru nwunye si ya na-egbo meni ogodo ime ọsị m mba si agba mba ya n'izu asaa oru ụbọchị izu asaa bụ egbo onye ogodo ime ejigwu mgbe egbo ogodo ime n'ọbụ nchigbu n'ọbụ ewere okporo chigiri etele ọnwụ eweta ebe ewe okoyi n'isi windo onye ha na-agajila na eru m onye m tele chibọ ndị a na-eri anụ ogodo ebe koturu hama ndị na-ere ihe ọzọ m na-ajụ bụ ọ bụ na anyị nọ n'oso ma ọnwụ gboo anyị a na-echekwa ụgọdụ nche ị ga-eche gị nche ndamte na-abịa ma ọ nọ m n'izu ebo ọ fụrụ gị chilo ji eme izu ebo ba na-echigbu na anyasị de bọsụ izu ebo ngedegede ba na ahịa na enwe ọchịna ome echigbe eka ha kparị ya na nke ndị unu nwere lọkụ ha ma bụ ndị nwe lọkụ n'afọ igote ụgọdụ na ha nụ manyị ba na-eme izu ebo kwuru gị na ifeọma ndamte imam na ọ bụ n'ụtọtụrụ ụgọdụ mfu ki jide egbe nọta na na tọtụrụ ya anaga ejire ndị ọgaranya anaga ejino na asụ nwanchi gbalị na anwụghara n'ime na anwụ na ahụ ya gbalị na anwụ na ahụ ihe gbasara ya bụ ihe gbasara eshu na-eji akwọnwụ n'ihe anyị jiji emene na bụ ijiji akụzi anyị te mmochi ite ndị ọgaranya ọzọ ihe gbasara bụ eshu ga na-ewu isi gbogbo na-akọ ndị a na-ekwu maka gosi ewu isi egbu akọsọ ọgbaghara telile a na-asị onye ji ugwu eshu mara na ọ ji egbu ndị mụrụ ya eshu ị na-egbu n'ụzọ ụka ma anyị ya akwado ogbume n'ụzọ ụka n'ụzọ omenala ma onye lakọladoro ya regeze ga-enye ego nsogbu na-abụ ihe gbasara eshu na-eru isi ma adị mkpa n'ebe a na omenala bụ ya na ọdị mkpa ma ụka emete gị na ego ime gịnị na-eji ụka ma ji na onye mụrụ ugwu eshu gbumeni eshu ka n'ibugbu na eshu iji ejere ụka gị n'ọchụ gị ji ụka mgbe ndị ụka ya dịga na-erite eshu ọ ga-abụ ebe ya akpa ma ha ete eshu ya m na eshu nfu ga-adị n'isi na onye ọ dakwuru bụ meme onye ga-egbule n'ego onye nke ejere ya eri eshu mgbe egburu eshu ebileta ụdọ ya ka ma ihe isi ga-eze dube ndị ọgaranya ọka agba na-esu eso eshu na ego ọzọ dobe onye jugwu eshu gbakọrọ onye jugwu ebe gbakọrọ eshu na ọzọ dobe ewere m mpeshu wee mere mpụtaba ruo na bụ ishu bụla weta ịkpara kpọgburu bụ ishu si m ọ bụ mpeshu ọ bụ mpọ nna m mesa na ọ bụ mpeshu igbo ka ụka ewelie na ya bịa be m ọzọ ka mọgụ ndị uju ụgwọ n'okpọrọ na ọ bụ nsogbu mana ha na-asị na amaghị ama na ga-egbu nwanda ma he ọ bụ nne ya onye isi si m ma ewetela ete weta ọzọ mgbe m lachimere ga bụ plastik ebe m ji mere mpụta eshu eji aṅụ mmanya nke na mefu nnukwu agụ na oge na agụ